adịrị erigbo ole mo aga m akọrọ n'ụwa gịnị o emere m gịnị nwụkwa oge ụwa ajụjụ onye na-enweghị ihe mere ya mee m o ọgụdụkwa arịrị ya na mma mana mmego gị mee m ya gazikwere go ọnwụtụba imere ha nụ dọkịta Eugene nwanne m onye ga-agba anyị ọgwụ onye ga-enye anyị ego mmanụ onye ga-ekwuru anyị o nwoke na-adachi okwu nwoke nwere obi ọma nwoke kwu okwu nga ya rịkọwụ ndị mozi kwuru ya o Eugene omere ha nọ hello onye aghala nwanne oke osisi adanụ onye aghala oke osisi adanụ dọkịta Eugene o nwụchụrụ bụ ugodibia na mmadụ ugodibia na-aba nga ugodibia dọkịta na Amerịka ka mgbe esi gwụrọ ya nta gwọrọ imo mmadụ ahịa di madam Eugene ọnwụchụrụba Eugene nwaanyị ọma mụrụ mmadụ kwana gbịrịgbịrị mụrụ nke mma na-ekpechi chọọchị wele Chineke zigiri isi ọ dị ya nwere ihe ọwụ dọkụ nwere ihe o dọkụ ga wokwu okwote nwe olu ọma ya Chineke nyere hụ ga dọkụ na-ekwu okwote gị tụ na ndị Mozis n'eluigwe na-ekwu ụka dọkụ ọwụ onye a ga-eliwe m agaghị m aga achọghị edi dọkụ lie ya otime without my notice m sa akpa na nwochi ike iwe kama m na-agada anọ na beri alụ dọkụ ahapụ ilie ya nọ n'elu gbọkpọ ụtọ asị nama onye kwara m ihe ese nama asị azụ ulie niile na ma eshie nnukwu na ntọ onye nta ebuklalụ ụmụ ya niile o ma nwa ya nwaanyị ke na Amerịka ma ndị bi UK ndị bi London ndị ọgọ ndị ikwu ndị ibe ndị nọ n'ụlọ ụmụ ya niile gede egwu matụ onye onwe na-elositachana nama na-eti asị nama gachi nwa n'ọsọ ngwa aka ele ahụ ọgụ ya nwoke ambasadọ Pastor Anthony Jesse ya na nwunye ekwe nke lụrụ nwa ya nwaanyị nke bi South Africa ha ncha ga-elo Steven ọ ya nwekọrọ m na fon na akọrọ m sọ m na ọgụ ya nwoke nwụrụ Anthony ebebụrọla ahụ asị gị hụ mkpụrụ anya otu mkpụrụ anya akwụkwọ plaka nke ikwu ya anya oberebe akwa oberebe n'ọnwa ọgụ ya nwoke na-adị ezi egwu nwoke na ọchụ okwu nwoke werele mmadụ ibe ya dịka onwe ya nwoke ihizi meki ntọhọ na ya o wuru obi umeala ka ọ wụziri nwunye ya ma olibara nga ihe anọwa udo peacemakers hụ nga mmadụ abụọ na-emere peace otu ya bụ peace nke nwunye ya na peace nke di ha abụọ peacemakers a na-ekpe udo na ala aba onye nọ na-aba na amadụ onye dọkịta Eugene onye ọgwụkweze na-eri ji enyela ebe ya 4th of August na ọwụcha na-ebula gị so anyị ga-anọ nga ahụ mmadụ n'isi ya gbawa nwa nwa ozu anyị gachi ugbu a ka anyị ga nnagodo right ụmụnna anyị lie ka anyị tirezi echi a ga-ebula bịa ochi ya ka anyị dizi eriri nwekwa na aṅa ndị omegbe agbụgba anyị tata ihe a ga-eri ngwa wee tụkọwa abụọ ihe na-eji eme ozu ụkwụ nwa otu onye ọbụla na-aga na ihe na-eri eri karịrị akarị enwere ụdị ozu ọ ga-wee asebedị na-eli ya n'ọnụ ụlọ m ụkwụ m agịda ede enwechi m ike ịga mana ka ewe ozu gbụrụ ọkpịrịkpa ozu ezigbo mmadụ ozu onye nsọ ebetekwe m ihe nakọta ka m ga-esi eti ebe ngara ngwụgba ka ha marasa akwa nụrụ m n'obi m ga-esi otu ebe ya agaghị amasị ibere akwa enwere ụdị akwa ị ga-aga beri ya gị ga-ebe akwa ya ekeberi agafe ego mana gị bee gọgba ihe ọbụla ebufeta otu ebuso onye gị maka amarasị ibe wala anya onye gburu Eugene nwunye m dedele Eugene ọnwụdụkwa nwa amụrụ amụ o nwere erigbuole m ngawadala m mgbe abịa welitekwa ụkwụ maka sa nwere otu ị ga-esi bịa igidikwa erini ịnụkwa kredit agwụla na fon nwa nwoke sendịla m richard kaadị o sị m ji kpọrọ gboo akwa ka m na ebe ụlọ akụ kporo m lekwe m ngwanụ thank you echefule m bọtụlụ m ji agbanwere mmụ ya bọtụlụ m sị ngara m ji gbanwere mmanya ga-enye ele oke m zụ watapruf dị ekechi ya ọ ga-adị egwu a ga-eri chacha onye nwụrụ anwụ anwụ nọ mma igburu ya